N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne m na Kristi, udo dịrị unu. N'ụbọchị taa anyị na-ekele Chineke maka nchekwawa ya n'ebe anyị nọ n'otu n'otu. Ndị nwụrụ anwụ ọnwụ anyị ka ha mma, na Chukwu debere anyị ndụ bụ maka nzube nsọ nke ya. Na masị ya, anyị na-ekpe ekpere n'ụzọ pụrụ iche iji kelee Chineke maka agbamakwụkwọ nke Chidimma na Peter Damian Ezeoke, na-ayọ ka Chukwu were amara na-edu ha na ndụ ha dịka di na nwunye, ka o mere ha ebere n'ụzọ ọbụla, ka onye ha ezinụlọ nke ga-atụ egwu Chineke, ka mgbe a ga-emecha ka ọ bụrụ maka ụtọ nke aha ya, n'aha Kristi Onyenwe anyị. Anyị nakwa ekpe ekpere maka mkpụrụ obi ndị nọ na pọgatori, na-echeta nwanne anyị nwoke Father John Paul Ezeonyido, onye nke nwụrụ last month, the chaplain of the Igbo community in Atlanta. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omume ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnne m na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kacha ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọkụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na ụlọ ụmụnne m, unu rịọbara m sepụ ụwa Chukwu anyị arịrịọ. Ka Chineke ji niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga wee duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpuoro gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osebụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, gị onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri Nna, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị nsọ,
sọ gị bụ dị nwanụ, sọ gị Jesu Kristi kachasị dị elu, gị na mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Biko dị nwanụ, were obiọma na-echekwaba ezinụlọ gị nke tụkwasịrị nchekwube ya niile naanị na amara nke eluigwe gị. Meenụ ka nchekwaba gị gbaa anyị bụ ndị ezinụlọ gị gburugburu oge niile, site na adị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na mmekọrịta nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tupu ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ Job. Job kwuru sị, ndụ mmadụ dị n'elu ụwa ọ bụghị ndọlị ka a na-adọlị. Ọ bụ na oge ya adịghị ka nke onye egoro ọrụ, dịka o si agụ ohu ịbanye n'okpuru ndo, dịkwa ka onye egoro ọrụ si ele anya ụgwọ ọrụ ya. Otu ahụkwa ka esi ekenye m ọtụtụ ọnwa jupụtara na nsogbu. Kwa abalị ume na obi anaghị eru m ala. Mgbe m dị n'ute, ihe na-apụ m n'ọnụ bụ, olee mgbe m ga-ebili? Abalị wee toro m oke ogologo. Anọ m na ntụgharị wee ruo na chi abụọ. Oge m na-agba ọsọ karịa ọkpa eji akpọ akwa. Oge m na-abụ na-enweghị olileanya, cheta na ndụ m dị ka ifufe. Anya m agaghị ahụkwa aṅụrị ọzọ. Okwu nke ose bụ ụwa. Ekele dịrị Chukwu. Azịza: toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ka anyị gụọ ya ọzọ. Toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Toonu onye nwe anyị n'ihi na ọ dị mma. Kwerenụ Chineke anyị ukwu otito n'ihi na ọ dị ọgọ. O kwesịrị ito ya. Onye nwe anyị na-ewugharị Jerusalem ọzọ. Ụmụ Jerusalem gbasara agbasa ka ọ na-akpọkọta ọnụ. Azịza: toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ọ na-agwọ ndị obi gbawara agbawa, bịakwa na-ekechi ọnya ha. Ọ na-agụ kpakpando ọnụ, bịakwa na-akpọ nke ọbụla aha n'otu n'otu. Azịza: toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Onye nwe anyị dị ebube, ike ya dị egwu, amamihe ya enweghị njedebe. Onye nwe anyị na-ewelite ndị ewedara ala, bịakwa na-eme ka ndị na-emebi iwu daruo ala. Azịza: toonu onye nwe anyị, onye na-agwọ ndị obi gbawara agbawa. Ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Anaghị m anya isi n'ihi na ana m ezisa ozi ọma, n'ihi na nke ahụ bụ ọrụ e nyere m n'iwu ka m rụọ. N'ihi na ahụhụ dịrị m ma ọ bụrụ na m ezisaghị ozi ọma. Ọ bụrụ na ọrụ izisa ozi ọma si na nhọpụta nke m, enwere m ụgwọ ọrụ. Ma ọ bụrụ na o sighị na nhọpụta nke m, ihe m na-arụzi bụ naanị ọrụ Kristi. Ọrụ Kristi nyere m ka m rụọ. Gịnịkwana bụ ụgwọ ọrụ m? Naanị nke a, na ana m ezi ndị mmadụ ozi ahụ n'efu, na-anara ihe ego, na na-ejiri ihe ike m niile m nwere ijiri ọrụ a na-anara ndị mmadụ ihe.
n'eziokwu ka m nwe onwe m. Ọ dịghị onye m bụ ohu ya, ma ana m eme onwe m odibo onye ọbụla ka m wee rite ndị ka n'ọnụ ọgụgụ n'uru. N'ebe ndị na-adịghị ike n'okwukwe nọ, ana m eme onwe m na-adịghị ike ka m wee rite ndị na-adịghị ike n'uru. Aghọọla m ihe niile n'ebe mmadụ niile nọ ka m wee si n'ụzọ ọbụla zọpụta ụfọdụ n'ime ha. Ma ana m eme ihe ndị a niile n'ihi ozi ọma ahụ, ka m wee keta oke na otuto ngọzi nke dị n'ime ya. Okwu nke Osebro. Haleluya, haleluya. Haleluya, haleluya. Onye nwe anyị, okwu gị bụ eziokwu. Mee ka anyị dị asọ n'eziokwu gị. Haleluya. Haleluya, haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si na oziọma dị nsọ nke Mak dere. Mgbe ha si n'ụlọ nzukọ ahụ pụta n'atụfughị oge, Jesu na James na Jọn banyere n'ụlọ Simon na Andrew. Ma nne nwunye Pita dina n'ahụ ọkụ. Ngwa ngwa ha wee kọrọ Jesu maka ahụ mgbu ya. O wee jekwuru ya, jide ya n'aka, palie ya. Ahụ ọkụ ahụ wee hapụ ya. O wee malite ile ha ọbịa. Na mgbede ụbọchị ahụ, mgbe anyanwụ dasịrị, ha kpọtara Jesu ndị niile ahụ na-adịghị ike na ndị mmụọ ọjọọ ji. Ndị obodo ahụ niile wee zukọọ n'ihu ụlọ ahụ Jesu nọ n'ime ya. Jesu wee gwọọ ọtụtụ mmadụ nrịanrịa dị iche iche na nsogbu ha. Ọ chụpụkwara ọtụtụ ndị mmụọ ọjọọ. O kweghị ha kwuo okwu n'ihi na ha matara ya. Jesu wee bilie n'isi ụtụtụ echi ya, n'ụzọ ụtụtụ jee n'ebe dara jụụ n'ime ọzara ka o kpee ekpere. Ma Simon na ndị ya na ha nọ pụrụ na-achọgharị ya. Mgbe ha chọtara ya, ha wee sị ya, mmadụ niile na-achọ gị. Ma ọ sịrị ha, ka anyị jee nọ ebe ọzọ n'obodo nta niile nọ nso n'ebe a, ka m wee kwusakwa okwu Chineke n'ebe ahụ, n'ihi na ọ bụ ime nke a ka m bịara. Ya mere ọ gagharịrị na Galili dum, na-ezisa ozi ọma n'ụlọ nzukọ ha, na-achụpụkwa ndị mmụọ ọjọọ. Ozi ọma nke Osebro ụwa. Ọtụtụ dịrị Yesu. N'ihe ọbụla gụrụ anyị n'ụbọchị taa, a na-achọ igosi anyị sị enwere ikikere dị n'ịta ahụhụ. Amen. There is power in suffering. There is a gift in suffering if you suffer according to the mind of God. N'ihe ọgụ nke mbụ egosiri anyị ihe mere Job. Job was a man of faith. And because of his faith in God, the devil decided to go and tempt him, showing us that if you are a person of faith, you are not having temptations because anything has happened. It's because you are a distraction to the program of the devil. Oh yeah, mere o ji dị mkpa na anyị ga-akwụsị ike n'okwukwe anyị na everything that we are doing. We have to be strong in prayer in everything that we do.
knowing that it is not our own doing. Ịmata na ọ wụghị ike anyị ka anyị ji eme gịnị arụ ọrụ. Ọ Chineke onye na-enyere anyị aka n'ọrụ anyị. Job elufu ihe niile o nwere. He lost everything, even his children, to the extent that ndị enyi ya abịa na-ajụ ya sị, what kind of God are you serving? Curse God and die. Ya bụ ihe nwunye ya gwara ya. Ndị enyi ya bịara si ya, kee onye hụrụ na kwere na Chineke ọ na-eme otu a isi eme, ọ njọ gị dowere gị n'ọnọdụ a. Have you ever seen any person who was faithful to God, who suffered the way you are suffering now? It is because of your sins that you are suffering. This was a mentality among the Jews, that if any unfortunate situation falls on you, it's because of your sins, or the sins of your father, or your mother. Mana Job was so sure that he didn't do these things he was being accused of. Job anọrọ, but in the human condition, enwere otu ihe ga-esi megide ịmazi ihe ị ga-eme eme. Job saw himself in such a situation that he has said, every happiness is gone from me. You must find yourself in a situation in which you turn right, left, up and down, and there doesn't seem to be any help coming your way. But it is also in these situations that you prove that you're a person of faith. Sometimes Chukwu na-eji aka ya hapụ ihe ndị a ha bịara anyị, not because he hates us, but because he wants to prove a point through us. Job dị iche iche nọ n'ime obodo anyị n'ụbọchị taa, and we can say that suffering started from the beginning of humanity. That's why na-agwa ndị mmadụ sị, esi na ihe ezuorela gị, you are not supposed to live in this world. If everything is okay for you, you are not supposed to be here. You should be in heaven already. But as long as you are in the world, you must encounter situations that are so testing your faith. What do you do in such situations? There are many jobs in our world today. We see these jobs in the area. I am a lot of nurses here. They now run a hospital. You know what I'm saying? Mana ega ICU. I was in the hospital around 11:30 last night. The COVID section. And in your banya, some of them who still know what they are doing, who are conscious. They'll be asking, Lord, where are you in all this? Job, in the sense that they have lost precious relatives during this pandemic. Maybe not necessarily as a result of the pandemic, but other causes. Maybe you had great plans with this person, and it happened that way. The question would be, where is God in all this? And there are families that are now in crisis, that are trying to come together, but for one reason or the other, they can't come together. These people represent Job in our situation, in our world today. Children who have not known the love of parents. They are just growing by themselves. Things are working well for these children. These are jobs in our world today. I nwekwara ike nwee Job n'ụmụ anyị. O nwere ụmụaka ị ga-enweta na parish here. Nwere some parents, they are crying every day because of ụmụ Chukwu nyere ha. So you see that some people,
are thanking God for their children. But there are also people whose children have become a source of headache. Ha na-ekpe ekpere ụbọchị niile, Chukwu ka ebe nọ n'ihe niile m na-ekpe. This was the situation Job found himself in. So we can see right from the scriptures na ndị anyị ga-akpọ Job na ụwa anyị taa buru ibu. O bidoro na Old Testament. If we can remember 1 Kings chapter 19, Elijah, oge o gbuchara the prophets of Baal and Asherah. Jezebel wanted to kill him. He ran to the cave. There, what was he saying? He was praying for them. Lord, I have had enough. Take away my life. I am not better than my ancestors who are already dead. He was praying for it. He had come to that level. Jeremiah chapter 15 verse 10. Jeremiah said, woe is me, my mother, for you have borne me. He cursed the day he was born. Yes, as a bako bochiano, I bradazian namsi, amotralage nwoke. Simply because his people were persecuting him for preaching the gospel, for preaching the word of God to them. And then Moses, if we remember, when he was taking the people of Israel from Egypt across the desert, at a point, it was too much for him that because the people could not follow the way he was directing them. And we can give as many examples as possible. Now, Luke chapter 7, 18 to 20, John the Baptist, who was the precursor for Jesus Christ, was in the prison. Different places. John, who was a fiery preacher, go and ask him, are you the one we've been waiting for, or should we be waiting for someone else? That's where suffering can put us. So, but the thing is, despite this kind of despair that suffering brings, this despondency that comes from suffering, the gospel today shows us that God never abandons his people. Amen? Amen. It is a matter of faith. Even Job that we were talking about, at the appointed time, after he had suffered all these things, God resurrected him in every way and gave him much more than he lost. God never abandons his people. N'oziọma a gwara anyị gbasara Yesu Kristi, onye bịara na Galilee, ka ọ bịara, the first story there about how he healed Peter's mother-in-law who was with a fever. Peter's mother-in-law in her sickness must have been asking, where is God in all this? But God was not going to disappoint her. Abịakwa anyị si enwere ọtụtụ ndị ọzọ na-arịa ọrịa, ndị ajọ mmụọ ji, people who were possessed, people who were sick. All these were brought to Jesus and he healed all of them. Then he continued to preach, such that when his apostles came to him, because for this I was born. Ihe o gosiri anyị bụ na n'agbanyeghị otu anyị si taa ahụhụ, we should never allow anything to dampen our trust in God. Because, as I always say, that no situation will put God down from his throne so that the devil will take over. It never happens. God is always on his throne and he is always in charge. And situations like this could be situations that God has intended for you. In your hand about suffering may be the beginning of a glorious story.
If we can remember, in the Gospel of St. John, chapter 9, we hear the story of the man born blind in verse 2. Ụmụazụ Jesu Kristi jụrụ ya sị, who sinned for this man to be born blind? He or his parents? What did Jesus say? Neither this man nor his parents sinned for this man to be born blind. This man was born blind so that the glory of God could be revealed through him. Amen? Amen. He was a person for God's story. Jesus is a game changer. Immediately, Obatara into the situation. Ndị a niile who were always already cast into despair, their story changed. Peter's mother-in-law was healed. Those who had suffered under the pain of possession of devil, they were freed. Other sick people who were there, they were made well again. Just this afternoon, after the Spanish Mass, so I put on my phone. Our family WhatsApp. What happened? When I was home in 2019, there was this guy who was supposed to be ordained deacon, and he was denied ordination. Some months ago, his father died. So the mother is now a widow. And our last one posted for us on the page that just today, there was tumultuous joy in the church, but because his bands of ordination were called. That the church was in wide joy. Everybody. Because this boy was very significant in the parish, teaching the choir and all that. So when it was said that he was denied, because there were two, Nofuama, so it was like, God, why would this happen to me? I did everything I should, and this is a very intelligent boy, a SUMA candidate. I did everything within my power to be a good seminarian. I called him where I was. He came where a story has just begun with you. Don't give up hope. Now, for those who love God, everything works unto good. If you really love God and you trust in God, the words of Isaiah 47 come true in you. About say, Nandi neche chineke agabanwo ikeha. Their strength will be renewed. They will fly on eagle's wings. They will never grow weary. Amen? Amen. So now, then I say, Father, man, I keep on here. Bishop will call on final. Siamba, I want final. Adika, why, Biarano? When I was in the Yamotabe, and the nearby menopause, and we are symbol menopause, or woman menopause stop. Now a pause. It is a pause and not a stop. Now when Abraham when he came to God is still God. And that lady, after she gave birth to a child. Some say, "Who gonna pause? Will pause. Stop. We're gonna stop." Faith in God in all situations. So what this young man say, calm down. Don't start misbehaving. Prove whatever they have said about you false by the quality of behavior that you display. Your case will be reconsidered. Or take how many? Just a little over 13 months or so. And ask him that Ogaporo Bansiana Church, Mayor Ebewapana Church. But he remembered when I told him, God may be beginning a glorious story with you. You know that there are situations we find ourselves in.
Ya dịkasị Chukwu na ọ hapụla anyị. God doesn't mind me again. Remember, God never abandons his children. But see, I know my plans for you. Plans for peace and not plans for disaster. A future filled with hope and happiness. Jeremiah 29:11. Ọ gwara anyị na Psalm 23 verse 4. Even if I have to walk in the valleys of darkness, no evil would I fear. For you are there with your crook and your staff, with these you give me comfort. Akwụkwọ nsọ gwara anyị sị, he has carved you in the palm of his hand. He has carved you in the palm of his hand. Do you believe that no matter what happens to you, that God is still taking care of you? We all know that story of the footprints. Footprints, a man who was on a journey in a dream, and Jesus Christ told him, I will be with you all along this journey. Ya na-aga, na-aga. At certain points, ije siere ike. Ya gagide lekwa anya n'azụ, so ka ọ mara the distance covered. And when he did, ya hụ na all those points where the journey was most difficult for him, there was only one footstep. Ya say, Jesus, you promised me you will be with me all through this journey. Why did you abandon me at the times that this journey was most difficult for me? Christ that joyous say, why do you say that I abandoned you? Yes, because ahụrụ m na ebe ndị ọzọ anyị nwere 2 footsteps. Mana ebe ndị a, it was only one. And ọ bụ nke m. Christ is saying, yes. You see one footstep, not yours, but mine. Because at those points, I was carrying you in my palms. I was carrying you in my own palms. Ọ bụ otu a ka ọ na-adị. Na Chukwu nwere ike hapụ something come to you. Ị wụrụ onye okwukwe, a story, a glorious story will unfold through you. I'm sure ọtụtụ n'ime anyị ahụgo this video went viral about last week or 2 weeks ago. Somewhere in Mbaise, Nezinite Mbaise, a family that was homeless. Ha ga were akpema igu nkwụ n'ihe ndị a were mee ebe ha ga-anọ. Ha nwere a daughter who cannot walk. The father is so old. Say no ya na-ata ahụhụ na-ebu nwe ha. You could see na enwere ụlọ that man laid a foundation for it. But no money again, he stopped. And I do see on a wild animals and about I said, I have gone many times. But immediately God used somebody to bring their situation to the attention of others. Right now, Ana Roha Olonoloha. Ana Roha 3-bedroom with a sitting room, 2 toilets and bathrooms, and the kitchen and the corridor. About there right now. Dollar ha generator. Bureha. Oh gosh, 2 days ago. Full stuff, bags of rice, and all kinds of things, tubers of yam. One yam Norana approaching again. I'm saying that only that in this poverty, God was coming to unfold the story through her, or Garama. So what it means is that in everything, the best attitude we can have is to trust God, as St. Paul said in the second reading. I have become all things to all men. Yabia to poor people, he'll behave like a poor person. Yabia to rich people, he doesn't bloat up himself. Because Osena, the ministry yaji, sinaka chineke bia, awuhu n'aka mmadụ. Na ya na kwa na achọ recompense from anybody. Ọ Chukwu ga-akwụ ya ụgwọ mgbe oge ruru. Ya bụ ụmụnne m, n'ihe niile ka anyị mara nụ na Chineke hụrụ anyị n'anya. Chukwu agaghị eke mmadụ kpọbata ya n'ụwa ịbịa taa ya ahụhụ. Ọ maka ihe anyị ka Jesu Kristi ji nwụọ n'elu obe. Amen. And the ọbara n'elu obe can never go in vain. But it is our duty to know who we are
as children of God. It is our duty to continue to bring our case to Jesus, as done in the gospel, through our prayers. It is our duty to bring the cases of other people, like the people he healed, to Jesus through our prayers. Yesu Kristo akụzikwere anyị dịka esi gosi anyị na that gospel, that even though he had tight schedule, he would always find time for prayer. Na ndụ anyị nọ n'ime ya, no one will say I'm living a perfect life. When I was in the junior seminary, our rector, Father Anthony Onyaocha, would tell us, he who is too busy to pray is busier than the Holy Spirit wants. When these are the times that we should develop, that's the time that we should devote more time to prayer. God has a way, according to St. Augustine, that God has a way of writing straight on the crooked lines of our lives. Ka anyị kpee n'ekpere taa, ka Chukwu nyere anyị aka, ka ihe ọbụla anyị ga-ezute n'izu a, ka amara ya nọnyere anyị. Na ụzọ ọbụla ọnwụnwa ga-esi bịara anyị ka onye anyị mmeri. N'agbanyeghị ihe Chukwu kwere ka ọ bịa n'ụzọ anyị, ka onye anyị ikikere ikwere n'ebe ọ nọ. To know that a story is trying to unfold through us, and that at the end of it, that story will unfold to the greater glory of His name and for our own salvation through Christ our Lord. Amen. Ekwere m n'otu Chineke, Nna ji ike niile, onye mere n'igwe na ala, n'ihe niile a pụrụ ịhụ anya na ndị apụghị ịhụ anya, ya na n'otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, Nna a mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, Ihe si n'Ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ emeghị eme. Ya na Nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu. Onye si na ya bụ ihe dum, onye maka ịdị anyị bụ mmadụ na maka ịdị nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ma kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, nwụọ, ebie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo. Ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ibe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ, dị mmanụ na onye na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-ekekọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmeri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, Chukwu egosigo anyị n'ụbọchị taa na ya adịghị ahapụ ndị nke ya. N'agbanyeghị ọnọdụ anyị hụrụ onwe anyị n'ime ya, na anyị ga-enwe ntụkwasị obi n'ebe Chineke nọ. Ka anyị gosi ntụkwasị obi ahụ anyị nwere n'ebe Chineke nọ na nsogbu anyị dịgasị iche iche, site n'ekpere nke ndị kwerenụ anyị ga-ekpe ugbu a. Ka anyị kpee ekpere maka ụka, ka anyị wee nwee ike na-agbasa ozi ọma nke Kraịst, ọkachasị ịna-enyelu ndị ahụ adịghị aka nye na ndị merụrụ ahụ, ka ibu nke fa na-ebu wee dịrị ha mfe, mekwa ka fa nwekwa ike si na Chineke abịa. Anyị ayọ gị biko gị nwere anyị. Onyenwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-achị achị n'ụwa niile,
ka ha nwee ike nwee obi ebere na obi ịfụnanya, ọkachasị n'ebe ndị na-ata afụfụ nọ. Onye nwe anyị nụla anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị niile na-ata afụfụ, sụsọfa nọ na-ata afụfụ na-enweghị ezinụlọ, na-enwekwaghị ndị enyi maọbụ ikwu na ibe, ka ha nweta enyemaka n'ebe Chineke nọ, ịfụnanya Chineke zuo ofe ahụ. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile na-atụ n'uche gbasara ife Chukwu chọrọ ka ha mee na ndụ fa, ka ha nwee obi ghe oghe na ọgwụgwọ nke Chukwu na-akpọfa. Anyị ayọ gị, biko dị nwere anyị. Ka anyị lekwazie ekpere maka ndị ọ na-afịara ahụ inyere ezinụlọ fa aka, maka na fa enweghị ọrụ maọbụ na ego a na-akwụfa ezugoro fa, ka ha nwee ike nweta enyemaka n'ụzọ dị iche iche. Anyị ayọ gị, onye nwe anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu n'ala obi anyị ugbu a. Ka anyị cheta ndị ezinụlọ anyị dịgasị iche iche, ndị nọ n'ọrịa maọbụ ndị na-achọ ọrụ, ndị na-achọ mkpụrụ nke afọ. Ka Chineke onye ha kwere na ya, ka ọ bịa leta ha ma gbanwee akụkọ ha. Anyị ayọ gị, onye nwe anyị. Ka anyị kelekwa Chineke n'isi ụmụnne anyị ndị nke anyị bụ n'uche na-achọ aja, Misa Chidimma na Peter Damian Ezeoke, na-ayọ Chineke ka o were amara ya na-agba ha ume na ndụ di na nwunye nke ha na-ebi, ka ha bụrụ ndị a ga-eṅomi eṅomi n'ọdịnihu. Anyị ayọ gị, onye nwe anyị. Chineke nna pụrụ ime ihe niile, onye ebere, anyị na-ekele gị maka ịbụ nna anyị. Anyị na-ekele gị na ị kwere ka anyị bụrụ ụmụ gị n'agbanyeghị ndị omenjọ anyị bụ. Na-ekele gị maka nwa gị Jesu Kristi, onye nke bịara n'ụwa a bịa taa ahụhụ, gba ọbara ya dị oke ọnụ n'elu obe maka ili anyị. Ọ gwara anyị sị, yọọnụ na unu ga-ayọta, chọọnụ na unu ga-achọta, kụọ na aka, ụzọ ga-emeghere unu. Ọsọ anyị nwee okwukwe, maka onye ọbụla nke nwere okwukwe onweghị ihe rara Chineke ahụ n'omume. Dị nwanụ, anyị kwere na ịbụ nna anyị. Anyị kwere na onweghị nsogbu anyị nwere nke na-agaghị egbogburu anyị, n'ihi na mgbe ị nyere anyị sọ nwa gị Jesu Kristi, onweghịzi ihe ọzọ ị na-agaghị enyenwu anyị. Anyị na-asị gị ka inye anyị onyinye nke ndidi, nke ga-eme ọbụladị mgbe anyị kpere ekpere ihe anaghị eme dịka anyị si chọọ, ka anyị ghara ịtụfu okwukwe anyị n'ebe ị nọ. Dị nwanụ, gbaa anyị ume, nye anyị amara ikwudosi ike n'ife gị na mmụọ na n'eziokwu, ka mgbe ọbụla ihe ndị a ga-agacha, ka ọ bụrụ nke ga-ebutere aha nsọ gị otito, ma nye anyị aṅụrị n'ihu gị site na Kristi onye nwe anyị.
Rịọwanụ ụmụnne m ka àjà m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ajọ ike niile ịnara. Edịkwara nara aja nke a n'aka gị maka ọjụja mma na ebube nke aha ya, maka ọdịmma nke anyị na nke nzube nzukọ ya dị nsọ. Dị nwanụ Chineke anyị, ọ bụ gị jiri ihe kere eke tọọ ntọala enyemaka maka adịghị ike mmadụ. Biko mee ka onyinye ndị a ghọrọ anyị ihe ọgbụgba ndụ dị ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị mmanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwanụ. O nna dị nsọ Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwa ebighị ebi. Ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na ugwu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị, na-asị: Nsọ, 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 ọsịalụ ụwa Chineke nke ire, eluigwe na ala jupụtara na ebube gị. Hosana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Ịdị nsọ ezie dị nwanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ izu onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile,
Nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele gụnyere ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụtakwa mbilite n'ọnwụ gị, o dị nwanụ, ruo mgbe ị ga-abịa ọzọ. Dị nwana, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri pụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Igbo, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl gị dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile, site n'ụwa tụ ụwa niile. Ebe nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkama obi kpee. Nna anyị nọ n'eluigwe, otu ọ dịrị aha gị, ka ọchịchị gị bịa, lee uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị gbaba n'ihe ọnwụnwa, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ o Serua n'ajọ ihe niile. Were ebere ihe udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke Osebrụwa dịrị unu mgbe niile. Nwa atụrụ nke Chukwu, Onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa,
grant us peace. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Lord, I am not worthy to be thrown under my roof. Only say the word, and my soul shall be healed. Ahụ Kristi. Amen. This side first. Open your mouth. Jesus, Jesus,
Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ọ chọrọ gị ikenye anyị oke n'otu achịcha na iko. Biko nye anyị amara ibi ndụ iji bụrụ otu n'ime Kristi, ka anyị na-amịta mkpụrụ ga-ewetara ụwa aṅụrị nke nzọpụta site na Kristi Onyenwe anyị. Biko nọdụ n'ala. The Lord is good all the time. Now, church again, 2 weeks ago, they proved about time, the 3 T's: time, talent, and treasure. Now, you know, when you're church and then either contributing through your time, through your treasure, or through your talent. Now I need your help with the church. It's one person from our community to join the committee in a draft to the constitution, or they review the constitution for the ethnic communities. Actually, the issue. So, on the little time to, I need a representative in that committee. You can talk to me after Mass, or you can call our Vice, Mrs. Okoro, Beth Okoro. Submit your name. Can submit it to the parish as soon as possible, so that I can participate in that process. Today, I also want to talk about representation. Yesterday, I went to San Bernardino and got my initial shot, the COVID shot. So I hope that all of you went to that message through David. You were able to go yesterday. I called as many people as I could and got as many people there as possible. So the reason why I say that representation is because the reason I devoted that information is because David is part of the committee from the church in interdisciplinary church group in San Bernardino. Last year, Mina David and Sistifi and her son and one other person I got to that again, the Martin Luther King's birthday. We joined that group. And David, as a representative of the Catholic Church, was able to participate and be able to get all of us to get vaccinated yesterday. Because it's so amazing because I didn't get that email. And what is good about this and why I have to thank David is because he followed through. Not only sending the email, he also called as many people as possible to come out and get that shot. So the fact that he was thinking about all of us being on the Korea cause. So you can see that I'm very excited about this because I've been calling Isa, calling wherever I can call. Some people gave me information in LA, and I wanted to be the first person to get the vaccine. So when David called me and said, "Did you get that email?" I said, "No, I didn't get it." So I had to thank you for helping us out and helping all the people. I called my brother, I called every person I know to come down here when we noticed that there were vaccines, or David could assist us to get additional people to be vaccinated. So representation is extremely important. Wherever we are in this parish, in this diocese, let us get somebody to represent us, because you never know when it's going to turn out to be
a good thing, and we have to have information, and we have to be there. Ndị be anyị si anaghị anọ n'ụlọ na-atụ oke ọrụ. Yeah, na-achọ nga oke ọrụ dị. You have to go to the site and mara ihe n'ebe ahụ. So again, thank you, David. So the presentation is important. Represent us whenever we call upon you. Sometimes it's once a month, it's twice a year. This committee and I judge now for the ethnic ministry. I mean, you can have a meeting 2 or 3 times. I draft out the constitution, but that time only Bono if that thing is highly important. So please, if you have the time and you think you can participate in that process, please let us know. How it's extremely important. The other thing I want to talk about is today I think Father will be swearing in the ICMO. Huh? ICW, I worked. So the Father got swear her in today. The important thing about this is all over the world, either by design or by accident, women are leading the church. They are contributing most to the church. They are the people keeping us in the church. So any women's organization that you have in the parish is extremely important, because on Hannah Drive, they are the driving force for whatever we do. So it's important that if you're elected to lead, that you not only donate your time, but you also understand why you were elected, and you also understand that you are part of the Igbo ministry in this parish. So since the formation, I've been inviting ICWO leadership to join us in our meetings. I've been begging for them to join us in our meetings so that Hagama Ihan Agaga. So I'm extremely happy that your new leader is actually our secretary, who is already always there in our meetings. So, but she cannot be alone. She drafted our Ogende, the parish in our church, the new constitution for Igbo. I called her and she said, okay, let me try. I gave it to her, gave her the instructions. Next time I got an email from her, I thought she was trying to explain to me what is going on. I didn't know that she was already done. Because Korean Yeah, so time, treasure, and talent. If you don't have the treasure, give us your time. If you don't have the time, give us your talent when you can. Because it's important that with this new bishop, with Tony Nachaneba and every single person, that we continue to show our presence in anything and everything that is being done in this parish and in this diocese. Thank you very much. Deacon, before David, in the parish today, we distribute the DDF envelopes. Ihe chọrọ 100% as Bishop Vance requested. Ogonea, as Ninya chọrọ 100% participation. Not that we are going to be the high, but that everybody has to give something. That's what it means by 100% participation. So people take the envelopes. When you come for the next Igbo Mass, a deposit here. Whatever you can put, this pandemic has really affected the diocese seriously. And not only that, the way the diocese operates, at least under Bishop Vance, target, to the diocese, let's say is $70,000. If you make 100,000, Bishop will sign back 30,000 to you to help in your parish. That's how he was operating. So, but the thing, the diocese is really in need of funds. David now run our diocese, and he can tell you better.
things came to a point that some workers had to be laid off. Some were followed and all that. Before they can resign here, I shrink here some offices, just like that. So that doubled the work for the people who have remained there. But even at that, salaries were reduced if they must be if they must continue until things shape up again. Even Nandi father reduced. Agwagwa anyị sị, okay, na December ka ọ ga-agwụ. December ruo asị, onwebeghị nke anyị ruru eru. Ọ ga-anọgide until the fiscal year agwụ, which is until July. So that shows you where the diocese is, and every little thing I know is appreciated. I told you mgbe I nyere Bishop Barnes $2,000. He was so happy that he came here. I said, thank you for the check. I'm Nam gokwara ndị Igbo community the letter order. Yes, at least let them know that I didn't use it myself. I deposited it where it should be. So and that shows that we belong. I won't in name, but also in responsibilities that we have to carry out. So Valia wear an envelope and don't throw it away. When you come for the next Igbo Mass, there'll be a time to collect them. As an icon, about 1/4 of the target in your parish here. Amen. Amen. The first Sunday in February is always a day dedicated for a day of prayer for Africans and African American families. And so last year, things were a little bit different and we participated in a different way. This year, unfortunately, like Father was speaking, even to go to my office, I have to get permission. And even then, they warn you that you can't come back again for so long. So I couldn't go back to do what I would normally do, to send the information to the priest and to us. And so I have to rely on what I had last year on my phone. And with that in mind, can we please stand so we can do the prayer for families of African Americans and Africans? And he will lead. God of mercy and love, we place our African American and African families before you today. May we be proud of our history and never forget those who paid a great price for our liberation. Bless us one by one and keep our hearts and minds fixed on higher ground. Help us to live for you and not for ourselves. And may we cherish and proclaim the gift of life. Bless our parents, guardians, and grandparents, relatives and friends. Give us the amazing grace to be that salt of the earth and the light of the world. Help us, as your children, to live in such a way that the beauty and greatness of authentic love is reflected in all that we say and do. Give a healing anointing to those less fortunate, especially this year that we're dealing with pandemic. The motherless, the fatherless, the broken, the sick, and the lonely. Bless our departed family members and friends. May they be led into the light of your dwelling place, where we will never grow old, where we will share the fullness of redemption and shower the victory for all eternity.
This we ask in the precious name of Jesus, our Savior and blessed assurance. Amen. Amen. Holy Mary, Mother of our families, Pray for us. Okay, the new executives of the Igbo Catholic Women Organization. I'm a swear unu in. I'm a dedicate unu n'aka Chukwu. So nwa akwụkwọ to swear in anyị ji bịa. But we are going to pray for you and dedicate you into the hands of God, that you become instruments in the hands of God to do only His will for our community. Amen? Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Dị nwanụ nụrụ arịrịọ m. Onyenwe anyị nọnyere unu. Nna chi ike niile onye ebere. Ụmụ gị abịala n'ihu gị n'ụbọchị tata. Ikele gị maka nhọrọ ịhọrọ anyị ịgbara gị odibo na nzukọ ndị Igbo. O nweghị onye ọ bụ ike ya, ọ bụ ọchịchọ nke gị. Oge nzukọ Kristi na-ebido, Pita dị nsọ mere ụdị ihe a, wee họpụta onye ga-anọchi anya Judas ka ọrụ nke nzukọ wee na-aga n'ihu. Otu ahụ ka anyị si họpụta ndị a site n'odudu nke mmụọ nsọ gị, na-asị gị Onyenwe anyị, ha agaghị eji ike ha wee rụọ ọrụ. Ha ga-eji ike nke itinyere n'ime ha, amara nke inyere ha wee rụọ ọrụ. Anyị na-asị gị ka imetụ aka n'obi ha n'otu n'otu, ka iwepụ nganga, wepụ okomoko, tinyere ha umeala, ka ha mata na ọ bụ n'ime aka gị ka ha nọ, na ọ bụghị ihe ọbụla ka anyị ga-emenwu. Dị nwanụ, gbaa ha ume mgbe ọbụla ha bịakọtara ịrụ ọrụ maka nzukọ gị. Chekwa ha site n'odudu nke mmụọ nsọ, ka ha bụrụ ndị a ga-eṅomi eṅomi n'ụdị odibo nke ha na-agba na nzukọ gị. Onyenwe anyị, nye ha ahụike, mee ka ha si ike n'ahụ na mkpụrụ obi, ka okwukwe ha n'ebe ị nọ na-esiwanye ike site n'ihe ha ga-amụta n'ọrụ nke a ha ga-arụ. Onyenwe anyị, mgbe ọbụla ha ga-arụcha, ka ọrụ ha bụrụ nke ga-ebutere aha nsọ gị otito site na Kristi Onyenwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie ma chekwawa unu, ka onye unu amara, mata unu mmanụ nke mmụọ nsọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị kụkwara ha aka ọzọ. Thank you. Congratulations. Thank you. Thank you for them. Retreat, baby, retreat, retreat. Saturday. Yeah. That's true. So true. We almost forgot, but hopefully all of you have received the email, and we want to make sure that everybody have the opportunity to participate, unless you are at work, including your children who are at home. Encourage them to come and join you on the computer, or if you're able to put it up on your TV. Virtual.
But we do have a retreat. Can you believe that we're having our second Lenten retreat Yes. in Zoom? Virtually. Virtually, yes, you'll be in your home. So you are invited. It's on the 13th. It starts at 9 a.m. to 12 noon. 13th of February. It is the Saturday before Ash Wednesday. Just next time. Next Saturday. Saturday now, then the only one now. Again, if you have it, I will you material because somebody posted in our WhatsApp woman one. We will do the same for woman just to make sure everybody's got it. And if you normally receive my email, you receive it. And Franca will also forward it again. We'll do it over and over throughout the week. So everybody will remember to come on Saturday. Amen. onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie ma chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo na ịhụnanya Kristi Mesa akwụsịgo. Thanks be to God.